Yegwe aja maka isi abịa ọkwa tụrụ nso ogidi anam ọrụ nwa na bụli na egwu a ka ije ahụ ka obi ọcha na ka ije nwa na obi ọcha aịsị nwoke nwa agbali egwu a na egwu a bụ egwu udo egwu a bụ egwu ọganiru maka na iwe na-eme ka eji egwu ya ọ bụ egwu a ka eji mara m anyị na-ekwusi ije nwayọ nwayọ ịgba ije nsa ije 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 egwu Yagbo ibe ndebia ọgwụ na ọka alụsị Yagbo ibe ndebia alụsị na-ekwu okwu iwe ndị obodo eze onwere iwe na-eme chukwu onwere iwe na-eme n'obodo alụsị na-ekwu okwu ya igilige eze na mmụkpali ya alụsị na-ekwu okwu ya bụ ya bụ igwe 7 million alụsị onwere ugochimo eze na mmụkpali ya ọgwa mmadụ ka eji ije obodo igwe 7 million alụsị onwere ugo agụ eze ekwensu alụsị na-ekwu okwu ibe ya chọ ka ị mara ebe ọ dị nke gbara ntaja ya gba udo alụsị nwere ugo alụsị na-enye ndụ na-enye ego ya bụ igwe 7 million alụsị nwere ugo mmadụ ka eji isi eze alụsị na-enye ndụ na-enye ego na ọ na-enyekwu nwa alụsị nwere ugo bịa lụọ eze na mụ kenelie alụsị na-enye ndụ ọ na-enye ndụ na-enye ego gilie eze na mụ ụlịa n'anya mụ alụsị na-ekwu okwu ibe ịchọ ka ị mara ebe ọ dị dogbuo nke gaba nteje ya bụ abụde ka eji ajụ ese ya bụ alụsị eze 7 million alụsị na-ebute ego na nwa ọ na-ebute ego egwu nne mụ na bụrụ n'anya mụ ejirikwe ọ bụ ị na-alụ ọrụ ọhụụ ya bụ ọlụ a na-agara ọmụma gị ji ebe nteje gị eji ajụ ese emoke alụsị na-ekwu okwu ya nọ alụsị eze 7 million dogbuo ya eze na mụ kenele ọ bụ ị na-azụ ọbịa ndị bụ ọbịa na-akọrọ n'iru gị ji aba ntaja nwanne m gị ji ajụ ese alụsị eze 7 million gị ji ajụ ese agbazi ego
body no dogwo ala monwo alusi na nya du na nyego ya ba alusi na nyego mo obi na azuabie geja ajuasa geja vantaja geja ajuasa abo kalusi no aize $70 na bo ese gwensu alusi welu go dogu azana mo volia ige azana mu kenele igirigo madu ke di sheze alusi welu go obo irulu wanya anwiye gi na chonwa gije vantaja ija kwasile zo sevini moso dogu alusi welu go luego alusi welu go lobio wewe eza na mukenele na wuyegi ya muta wawali wana ma eje wuwu ya eza na mwovuli anayamu odi na nte jabo powa madu gedi sheze aro butewe awo madu gedi sheze ìyàgbọ́ mọ́nyá náà ní alùsílì ìkọlọ́bíà ìyàgbọ́ mọ́nyá náà ní alùsílì ìkọlọ́bíà nyab high chief Nonso Samuel anefuna igwe $70 one na ntajabu ọbụnina Address ndinteje akajoku na milibio wale mo chuno sonia eza na mukeneli igwe $70 dogwego akajoku na mili nembo mobile gegwo wale mo chuno so gele no eze alụsị ọgwa ndị na-ejela alụsị ozi egwu dịka mụjibi egwu giligo eze na mụ kenele igwe $70 ọsịmụke n'oke alụsị ya bụ nne nwanyị agbala aka ibie na nwanyị na mụ gbalịa na nwanyị agbala ka ibi ya mmadụ ka eji isi eze alụsị onwelu ugo eze na mụ kenele kiliga mmadụ ka eji isi eze onye na ala mụ kenele wadigo oko na dio ijala mmanwụ osimuke na nne nwanyị agbala ka ibie na nwanyị abụọ ka alụsị welugo n'ikolobia giligo ya eze na mụ kenele alụsị anyị na-ekwu okwu ya ma alụsị na-enye ndụ na-enye ego na-enyekwu nwa na-enyekwu akụnụba ịchọ ka ịmala ebe ọ dị ole m gị ga-awateje geji address maka eze alụsị igwe $70 alụsị ebute ego ebute nwa eze na mụ kenele alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ya bụ ebe njebịa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ọgwụ na ọka alụsị alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ya bụ ebe njebịa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa alụsị
chuno say asamo mokana chief ibairo chu anefuna that was in 1 year that was no brother bairo chu anefuna azana mukeneli yebu shaman bai chu logistics dogoya zela igelele wala me bai chu azana mukeneli yebu shaman bairo chu transport and export ayekene Nigeria Limited igliwe madu kedi sheza obu wala mutu Nonso dogu azarose nwaruse malena nwa wasinji egwu bia begi amobolo n'anya mu yimela agwo dị ndụ bulego alusi eze di mosu dogu wala mutu Nonso nuo wasindeleku na beyi yimela agwo dị ndụ bulego daka njikwata oya wulo ge wulo dogu oke nwana nteje wala mutu Nonso nuo nebu egwu ilige egwu ijele alusi mwaliana nwa ele malusi eze nwanyị abola kibiye na waya na muke nele alusi gwe zawudi nosu dogu ego ijele alusi na nyandu neye ego wole buta nwa eze zawudi nosu obi na azu abia na bo abia na agaro niru jawani chu Nonso tantaje obi na lu agwo na bo lu na agaro niru ewe jawani chu Nonso tantaje gudo obi na wuye ga na muro nwanwo jawani chu Nonso nuo tantaje azarusio namuwe gelebio arobianuo namuwe munewe yirebunewe idigiru bomom ijele egwo egwo arona mujele ntaja bomanamu aluseze 70 was yimala agwo dendo bulego munanya muwo ijele wala mutu Nonso azana mukeneli erasi bobongo udummo wala mutu Nonso ngese mukana aishif tukuroso aisanti ade igwe gona ntaja bobo wala mutu Nonso yedali mutu Nonso aisanti ade igwe gona ntaja bobo afọ madu kedi jobo de alusi egwu malemu alebulegu ajajaja alusi eze dosu okalusi na waya amara kibi elo Never alusi ochibu adekodi biagote bagote ya jana mu biano twaka bolu agore rubo gile webio we aro laluo na
mu na begwa alusi ochimuo alusi agbana be mu bianuo na wanya na mele bagoto na mana mu bio enadebuya okori tole enadebuya samba begwo enadebuya ayoko baraka mba kabia na wani wala oloko lulumo edelele madwa kadibia wa be kumili mwewe azana mona wani aigilige yo madwa kadi sheza wala mo tuno se oke wala ntaje oku kina agwo magwo le kede mali dibe dine suncha dogu wali wede mamawu di wali wede bulu dike oke wa tuno se ali se se di meso dogu ali se na ndu na nego amobele ntaje wona namu yezi Colombia Teresi Bongo Oliego Lukego Boyo Zulu Konama Colombia yawe Arobu Tobute Wala mujuro so ngese mukana chief Ona munde Owadiegu Bona mundi odogu na mundo wadiegu Nyagu obi Ozaka lugo Wow Ebu Shaman Alfitentaje Land Management Committee Igeze na ikedele Chief Executive Officer Omambala Barbas and Sweet. What about in Colombia? Colombia. Of one more to Nonso. Now was Aluse. That's a Mukalu. Okawan and Tajabudo. Giligos and Lani Kendele. Odora Tajabu. I can Kene Chief Williams Yavu igwon Chief Williams onyoma igwon na mu kenele Oluwa system man Chief Security Officer Nantaja Bogu Vigilante Group Awa madu gari sheza Abu wala muturo se Tasi mukalunu Obala walu se male na nwa Obala walu si de jealousy Woro nya olumu Tewo da piali egu Makalu sieze sebu dimio Alu si de butego Nara na waya Abala kibie Na waya la ikenele Wala muturo se Kolobia kemwe mewa Odumodu na ntaja Nonso madu kedi cheze Obele walu se male na nwa Eze na mukeneli Kene I see Fuchukwu de Woka Nyabu Igwe The king of Satan Akana Gwabala Tue I see Funamukenele The king of Satan Madukedi Sheza Giligaza la ikeneli odogwo Ibudu egwu ejele
Olo nama mo belegu turo so wande wo. Oke wana ntaja bi o wura ojudo. Oke wana ntaja mo bo ubi o hijele. Tuoke munama gu malemu tuoke me. Egwu na mo ni Colombia. Ligeze na ni kenele. Na megu na taze maruo. Na megu na taze maruo. Jele gwe bi madu ge ire bodo. Aluse welu go bi anuo. Aluse ze sevuli mo si bi anuo. Nya gwe egwe nsu na wo anya. Nya gwe ni ire bodo. Arneze mo bodo bia azana yi kenele. Owande mmadụ na yo chukwu ego mana chukwu na-enyere ego. Achukwu na-enye ndụ ma na-ekwensu nwe ego. Eze na mmụ gwali Anambra. Ụwa anyị nọ tata onye ọbụ na-agwọ m ntị n'ọnụ n'ọwali ibe na-ekwu na ọ bụ chukwu na-enye ndụ ma na-ekwensu nwe ego. Iwa iji kwuo ndị egwu okwu bụ na ọ bụ Chukwu kele mmadụ kesie mmadụ n'oyi ihe. Anyị bụ mmadụ pụta ụwa anyị nwere aka anyị nwelu ego anyị nwere aka anyị wee bizi ego ya bụ ego nwebụla ekwensu. Alụsị eze 7 million ya bụ alụsị na-ebute ego. Ijele dịka ajọ mmanwụ igilige mụ na-egwu bịa nuo. Onye chọkọ gbata ego mali n'ihe eje na alụsị. Mana onye chọkọ nwe ndụ ịma n'ihe eje n'ụlọ ụka n'ọbụ chi na-enye ndụ mana alụsị nwekwa ego. Ijele mmanwụ eze na mmụgbulie igilige oti egwu mụọ mmanwụ aluse libe ozbe we aluse le ndu mo ode yandu ego bio wala mutu no sogwe oke wana ntaja ibeji kwete ni igbo odogwu osi egwu bia megi iwetara akwa dị ndụ bulego onanya mu akwade ndubulego onanya muwo eze 7 million so kalu so dogu oke nwana nteje eresi bobongo. Asemumu kene high chief osi ofodile chi wata kwa ni bezulu abuleri ọbụla tụlere egwu ọbala akwu egwe chi nwata kwụ akụ oke nwa na ibezulu agwụleri wore egwe si eje. Ọ bụ nwanne m juru nso ya bụ eze alụsị nwa alụsị na-ejela ozi ọbala nwa alụsị malala nwa ọrụ onye akpọrọ m egwu ego. Alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa. Ya bụ ibe nje bịa. Alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa. Ọgwa na ọka alụsị. Alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa. Ya bụ ibe nje bịa. Alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa. Alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa. Alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa. Ọ dị ntaja abụọ unu enwego mmanwụ na bunu adị ntaja mugo odogwu mụta dị tuno
so samela na-efune dị ntaja mụgo mmanwụ pụta anyị chụrụ so nuo chụrụ so samelu anyị efune ya bụ igwe 7 n'osu odogwu eze alụsị obele nwa alụsị malala nwa aka ji ọkụ na mmiri na-egbu egwu na-egbu egwu iyelebiyo eze sẹ́ni mi ò sì ní owó kúrò sọ́gbà ní ẹ̀fúnlẹ̀ bí owó akẹ́jọ́ kúnà mílíọ̀ ìmọ̀lẹ́ ya tó wọ́wọ́ ló bù mọ́ dúró ń ṣe láti ìtajà múbọ̀ mọ́ kúta ní dúró ń ṣe wọ́n ní ẹ̀fúnlẹ̀ akẹ́jọ́ kúnà mílíọ̀ ọbẹ̀lẹ́wọ̀n wọ́n ló bù nọ́nọ́ àrò òbúté wọ́n jẹ́ náà ìbúrò mọ́wọ́ dúró sọ́mọ́ lè fún lọ́dọ́kú ẹ̀rọ onye kpọrọ dúró nsọ lọ́wọ́ lọ́ka alụsị na-abụ igwe 7 n'osu na-abụ ekwensu ọ na-ahụ anya gwara na eze mmụ Igbo ọwọrọ ndị na-ayọ Chukwu ego mana Chukwu na-enyere ego na Chukwu na-enye ndụ ma Chukwu na-enyere ego na Chukwu kele ndị ụwa o kele anyị n'oyiyi ya Chukwu kesele mmadụ o kele mmadụ n'oyiyi Chukwu anyị bụ mmadụ pụta ụwa n'ọla aka inwe ebi ego ya bụ ego nwa bụla ka ọrụ ekwensu ọ bụ ekwensu na-enye ego bifo mmadụ abụrụ mmadụ bifo ịkpata ego ihe ejelela alụ nsọ ma eji akpa ekpele ife ịkpata ego oyibo ọwọ́rọ̀ jẹ̀lá mílì bájẹ̀lá tá mọ̀mẹ́ wọ̀tá bájẹ̀lá tẹ́ gbé mílì makara mọ̀mẹ́ wọ̀tá bọ̀ náà bò péjì Maria onye si emu ngo nyakili péjì Maria bókili zi mọ̀mẹ́ wọ̀tá agbásẹ́ mọ̀nyá mari ibi yé ilé lórí o lómú wẹ́lẹ̀ lọ́mú kẹlẹ́lẹ́ yego mọbọ mọnwụ ijele gbogbo ego Chukwu na-enyere ego mmụọ obodo m ego si na mmiri ego siwu na alụsị bịa maka na ọ bụ anyị bụ mmadụ kelee ego ọgbabụla aka ọrụ alụsị n'ụwa nwa alụsị na-enye ego gịlịghe ya bụ ibe na-agwụ unu ịchọ ka ịyọba ndụ ka ịyọba Chukwu ndụ ọ bụ Chukwu na-enye ndụ mana Chukwu na-enyere ego ọ bụ Chukwu nsọ eze 7 n'osu o melika mmali ọ bụ ekwensu na-enye ego biyo pọwa gịlịghe ara okwute wala mutu Nonso ase mukana chibuzo mpompo nwa chibuzo mpompo oga lobi ocha kenwa na Cameroon chibuzo mpompo oga nwa na Cameroon wewe na muwo jele bio chibuzo mpompo oke nwana Cameroon anyị ji ekele Chief Ifeanyi Martins ịmanye nsọ mọgwụ n'ogwu oke nwana Abuja eze powa
Ebu Sherman Odogu Sherman na Mukenele Nazimazi travel and talk na Abuja. Omi wale mo juro nso, wale mo juro nso. Waka wala ntaja boko, woro nya kolomo. Alusi eze 7 mo so dogu, woro nya kolomo. Wale mo juro nso go, woro nya kolomo. Aromila mo bele mo tulo sonu Dita jabo mo lo mo Kawa na su atelepa Toku na su ncha Waka wa wali baje si echingo Toku kawa wali baje si echingo Tulo sonu Iwali baje si echingo Toku no so Waka wala nteje bi namu Obala wan namu na bali mu beyo abali mu yo Tie kwa mo budi Ali se gwa na mo ndame gu malemu Iliga azana monia Awa madu ke di sheze Duro zoi Ekwala mu baba mbo Awaka bagide mbo Biji bagide mbo nuwawa Mabati ego ibo Mwa go nyogu ego Emali no wali vile manu wawa Wako obuna bagide mbo nuwa Mwete ego Wana bogo nogu ego Emala chego sigogi tuwo Azana mukeneli echiwu Azana mukeneli echiwu kemenuo Agwali muchuwo biama Kama ya pomo anu biama Sebo mo yogu ego Ode mo mandobu Iriru bomo Amoya li echiwo Sebo na manu biamu Oye wute me wute Makana namulu chulo nso Namulu chulo nso na mwoba Namu chuma wangune Ana mwogo selemu Mwere gonuo Mwere luntu duta Anda wego wanama wisi Ikilige Womo loba wachulaja wagayalewa Arona mukendele Makana every year Anu mebuzi every 15 Every aja chuaja Asa na mwobole Oye every 15 chuaja every year Oweli koda wane go iba Nemwe jele Alise sauni myoso mwewe Ibudu Ikolobia kemwe peiba Ijele dika Iwe mele Colombia Nakeje huoya nanka Iwe mele Colombia Nakeje huoya nanka Iwe mele Nando Nakeje huoya nongu Baba mutu no so Azana mukeneli echiwo kemeruo Ado adia Iliga echiwo Yalamu Wala mujuro nso Asemo mokana Ezi oli akwya Okola bana ntaje Asemo mokana Ezi oli akwya Mrs. Ijoma Anefuna Ijoma anefuna
ajalugo nwanya bịa osodi ọmakụ osodi ọmakụ ya nuo osodi ọmakụ ma ogeli malobi bịa maka na nwanya malobi bịa ọ dịka oji ogwu bili ezi oli akwụchuru nso na nteje agba ọgwụ ebere malụsị nne nwanya akpala ka ibie na nwanya na mụ kenele papa m nzu na nwanya nne mmiri bio ọsịmụ mụ kene ka o si soju nwa mụchu n'ose ka o si soju nwanyị ekwuna ezi nwa mụchu n'nso na nteje agbọgbuo eze dibe wale mụchu n'nso ọ sị mụ kene ya bụ ezi adịa Amanda na-efune ya bụ ezi adịa nwa mụchu n'nso na nteje agbọgbuo eze dibe nọ alụsi welugobio nne m egwu nwere mmụọ wale mụchu n'ose ọsịmụmụ kene chinagolomu anyị efuna ya bụ ezi nwa ya chinagolomu churu nso na ntaja bụ ọgwụ bịa na mụ kereli ya obio dịka ogbigbo agwụ oge egwu ma ugbo okoko olise ewu nwanne m ọtụkwa m oke ogwu biligbo olise wigbo ewu anụo abalị megbo nwanne m tụrụ ọzọ ntaja bụ ọgwụ ịrọzekwu ya na mụ nọ na mmanwụ dịka olise egwu na alụso 7 million ọmmanwe nọ na mmanwụ biligbo olise wigbo ewu ma tụọ nzu egwu agbo kamalogo wabo agboge wutuoke mu ibe mana mmanwụ ibe mana mmanwụ ibe oni se body ka mu bele tadaga ngwe egwu wantaja bo awatu nso rodi kawibo okiko ni sobio egwu na aluso na wanya ba tozu manwo arobirabo biliboli sabia ayana na manwo agwo aluzaze tonu monwo ibali sai bodika omo awla tozo we kola be dawo be mele kwoyobu madiga turu so na ntaja kiyo turu so na ntaja wana agwa bana tule dibe ko ni so iboli sai wo omo ay ko tozo egwu manwo aro wala mujulo so amona na monwe ganse mukene no chiekwe ye no chie homba wa mwanne ambo dogu ambo rocket mbosi jelogu ni bewi imenta jambo akandi mari ambo rocket dogu obo deli mego ni Colombia bona hamba nyabwe go wana go wago mutu no sonye egwu muti bali egwu oburo pati egwu bu isi no iwo ogwu eli ego oba hamba na mu kenelia amba rocket odogwu ogala weliva amba bia ogala weliva
amba rocket odogo amba na muke nelia olie godukego bawa obu wala mutu Nonso kasi muke neyi odogu eza rose wala mutu Nonso gese muke na udoka eze nwa udoka eze nwa $1,000 odogwu yebushie mani no tatata onyoma tatata chemani mmadu gede kwu ogwe doka na muke nelia ebushie mani tatata wadu wala gweje liekeli ikolobia Nonso ne nasi muke nu ule bubia azana muke nelia wala mutu Nonso ngese mukana oya ma Jombosko Nonso odifa secretary one love na mukenele social club of Nigeria one love one years na mukenele o wale gi wale madu aka no bu Nonso na ntajabudo Nonso samalu wa samala ni efuna igwe 7 dinos o years na mukenele Nonso akaji oku na mmili degu na agwa mpalago obele nwa alụsị mali na nwa wasi mbu egwu bi ebegi nitili mu mmanwu degu nitili mu mmanwu wewe degu na esu chagwa m iwe ya emelekwu ka ngwata Nonso nwere obu mmanwu igbudu ya gwa m iwe ya emelekwu ka ngwata degu gali beyi imeli ka ngwete wobu egwesu na enezi ego mumu alusiero oputo bude wala mutu Nonso nuo gala weliva alusiero okwu nyabo alusi na enyendo nyabo alusi na enyegwu ego ona nya kunuba nyabo alusi na enyenwa Nonso igbudu woke wala ntaja doguro osu mbologwo aije na anyị na bia ijala gajewe Nonso ne ana na anya nwebo ijele gbegbu ogelega wali ana nwa dogu na ntaja mugo dogu ntaja mugo dogu wala murubu Nonso Nonso samelo anefuna igiligo madu keri jobodo alusina na dune nego igiligo alusina na dune nego wadu kanabo demo mo lewo igiligo agwale mani ana mo bia gibu atuonzu abana bezu unu batuonzu abamili mweri bia unu batuonzu egwu alusi egwu suona unu batuonzu egwu watu yo kumolu unu batuonzu egwu ewala alusi mmoje unu batuonzu ala makiri sabule ribio
Olu batuolu munsuo. Agwali madajala. Mama jala batuolu munsuo kanawa. Azana monia. Alusi adajalo doguo. Azana monia obio. Amo alusi ogugubio. Ogugumu dia niogwe. Ogugumu leri yanwo yalaga itewe. Alusi ogugu. Azana monia. Obamini muleri bagote. Azana monia. Ajenesi agulotu aguleri. Aije kanalu singe novili. Alu singe novili. Ulu batuolu munzu kanawa. Azana mubu mwalo siobio. Wadama na mubialuwo hitelemile. Nemu obanje kambubi uwa. Obanje kanibi uwa. Obanje kanibi uwa. Wazamulu Nonso. Owa ni mbulu wazito. Kamolo mwamu. Aro kuto kutekwe. Nemu malamaruwa. Obanje kazibi uwa. Abeka mubelelu. Abeka mubele kanzwa. Ijala kanzwa. Adala hene. Nemu Anana mama gonu nemu idele. Eze sewri moso dogu Nonso. Wante jebio Nonso. Wante dogu Nonso. Abosina nyendu nenye kono wa. Abosina nyendu nenye kono wa. Nonso ni akainama. Abosina nyendu nenye kono wa. Okangwana ntada akainama. Abosina nyendu nenye kono wa. Ainana na wagono kaina. Abosina nyendu nenye kono wa. Sina nyendu nenye kono wa. Abosina nyendu nenye kono wa. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.